onye ji ọnọdụ ọkwa akanta general nke steeti Anambra Dr. Okoli bụ onye nke toro ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service maka ibu ụzọ egwu na ya bụ ọlụ ịgbasara ọha mmadụ ozi n'ihe ndị nke na-eme. Chukwuemeka Modụlụmanyịta aka anyị ga-ewetara gị akụkọ a n'uso. Maazị Okoli onye toro ụlọ mgbasa ozi ABS maka ime nke ọma karịa ndị ọzọ n'ihe gbasara mgbasa ozi gbakwaziri ha ume ka ha gaa n'ihu na-eme nke ọma karịa ndị ọzọ site n'ịna arụsi ọrụ ike. N'aka nke ya, onye ji ọkwa Managing Director ụlọ mgbasa ozi ABS bụ Maazị Okwu kọwara na ha bịara ịhụ Maazị Okoli ka ha wee kelee ya maka ndụmọdụ ọ na-enye ụlọ mgbasa ozi ABS n'ihe gbasara ụzọ ha ga-esi na-akpata ego were na-egbo mkpa dịrị ha, ya nakwazi nke o kwuru bụ nke dị nnukwu mkpa na ebe ya bụ ụlọ mgbasa ozi dị, ya nakwazi ịkọrọ ya nsogbu ndị ọzọ ha na-enwe ya na ụzọ ha ga-esi were pụta na ya. N'aka nke ya, onye isi oche Nigeria Union of Pensioners ngalaba nke ABS bụ Maazị Boni Ezani kwupụtara na ha bịara ịhụ Maazị Okoli iji kọsara ya nsogbu ndị lagoro ọrụ ezumike nka n'ụlọ mgbasa ozi ABS na-enwe ma gosipụtakwazịa obi aṅụrị ya na ya bụ nnọkọ ha mere bụ nke metara ezigbo mkpụrụ. Onye na-ahụkwazị ka esi agbasa akụkọ na ya bụ ụlọ ọrụ bụ Maazị Abụchinweọzọ sokwazịrị bịa ya bụ ihe. N'Ọka, abụ m Chukwuemeka Modụlụmanyịta.